Igbo Igbo ndị ọma na-ege ntị ekene m unu rinne ndị fụrụ m n'anya na ndị fụrụ n'anya aka m bụkwa ofu nwanne unu ha ichekwa na arata ugo ekene m unu ọfụma unu mana ọ bụrụ onye asị ya nwụọ na anwụ unu ga-echeta many years ago one guy a na-akpọ Jpac ọ na-abịa ebe m na-eme m interview na-akwụ ya ụgwọ. Is an content creator. And I don't also have a video on my life. If I could not take is June about 10. Jpac, as a talkative, as who know tomorrow, he's supposed to tell the whole world that I'm doing bad that time. Am I wrong or right? But suddenly, as a greedy man, he is. When Jpac heard that many people used to give content creator car and many things, he doesn't know the contract between two of them. He now asking me for car that I must give him car by fire, by force. Those who hear Igbo used to hear the time that I used to say it. Someone that will work for you and he has agreement with you, does that person, once you pay the person, does that person have any right to request that you can build a mansion for him or you can put a car for him? Is it the right thing? Once he doesn't have a car, he doesn't have a house, he just renovates his father's house. He's supposed to wait for his own time, not for him to be disturbing Jpac. That is a by fire, by force for him to get a car for him. That doesn't work. I have a family. That is why he connived with this guy, this ex-convict. What is his name? Governor Okuase. Some people, he just answered Governor Ezioku, but his name is confirmed Governor Okuase. He's an ex-convict. I can prove that and tell you his commitment. Jpac, nwoke na-ara n'ike ekwesịghị ka ọ pụta na-ekwu okwu n'Igbo ọra. Achọ m kọrọ na eze ndị Igbo. Governor Soludo, Your Excellency, I greet you once again. I greet the whole Anambra government. I greet the Federal Republic of Nigeria. Commander Soludo, I like your work. Everything is going perfectly. I'm not a kidnapper. I'm not a frauder. I'm not a rich. Whatever they name me, I'm not that. But eventually, tupu mmadụ asị na onye amere ibe dị ntụ ya wepụta evidence. Tupu mmadụ asị na ebe a dị ka ebe a ya wepụta evidence. Mmadụ achọna because of n'ọchọ ka ego ya moto. Lekwa onye a na-akpọ gọvanọ okwu asị na-aza gọvanọ eziokwu kedu onye mụ ya ex-convict. Mana ihe ọ na-ekwu ibe ana m enye aka ka gọvanọ Imo steeti tinye ya anya. Ọ kpọgo m n'ọnụ too much. Biko achọ m ka unu tinye ya anya. Achọ m ka unu tinye ya anya. Because mmadụ agaghị apụta ka ya na-emebi afọ mmadụ ibie. Igbo bụ Igbo unu mana arụsị na-eme exist. Igbo ọbụla bụ onye Igbo, onye ọbụla bụ onye Igbo mana arụsị na-eme exist. Agba ga akwụkwọ na arụsị ma ekweghị abịa, onwere onye ga-edistọpụ. Until enwe nsogbu dapụtara gị na-eje. Mma akpọ ịnyịnya gbada mmiri mana mma afọ ọsịa ka ọ ṅụọ mmiri. Ndị be anyị bụ Igbo ọ bụ na-asị. Ọ bụ ihe ọjọọ. Kedu ihe this guy na-akpọrọ m, this ex-convict? Jpac kpọpụtara ya ka a na-agba onye na-ori onwe ya mgba. Okija selfish interest. Nwa dịka gị na-ebi n'ego, m chọrọ gị ego, na m bunyere akụ ego, na m chọrọ gị ego, ka ị na-emepe ọnụ n'ibia ga na-eme arrest. Kata anụ ọhịa onye mụ na ya nwere problem nọ n'Abuja
me live video na nke nwa agụ ata ga-ezuzuru all the man sorry ga-ezuzuru all the woman na lekwe ebe Ogechi nọ the woman etinye gị si gị kpọrọ ndị vigilante contact ndị vigilante gị kpọrọ ha bịa ebe ahụ nọ ga-emepe ọnụ n'ime na arrest nnụnụ na-agba ama dịka gị ime n'ime arrest an idiot na-ebi n'ego an idiot that we are busy borrowing money mgbe o mega wedding idiot like you anụbeghị idiot like you kwunyere 10 kobo mgbe mega wedding na ndị mmadụ na-ajụkwa gị shi ego niile ahụ efere gị na wedding narị ebe dị money iji be ya jekwa ụgwọ niile ibirila jee mee wedding Jpac ji 10 kobo how many times ka ibiela m ego how many times ka ibiela m ego ahụ m bụnyere aka na nnetakwanụ gị nke gị you was begging me money ị na-abịa ime grandmother ga arrest ị ga-emeli m arrest you are just a useless idiot madam biko mgbe a kpọtara gị na mgbe ị bịara na police station madam ndị ahụ idiri m bịa akpụtago ya ịbịa ngwa na ha ga-ahapụ ya idiot wetanu petition o mechara na woman because I was ready to destroy you that day. I was ready to finish you. O ji ole nne gị kọkọrọkọ bịa n'ọhịa chawụhụ ya enwere onye na-abịa weta petition nke ashawa nọ na Ọnịcha dịrị onye na-ahụ ya si you go keep me imechara m gosi ga-keep me for Nigeria you nwanshi ọkụkọ ka na-eburu ịma Nigeria m lọtara mepere m anya the more when I visited your town. Look at how people were saying they na be ego. People that I met in different places in Ghana. I know have the kage a pro idiot. When I go you contacted me. Queen, my grandmother. Because you get it can pull motor. She didn't pull out the motor like collect ego. This car is a old car. Now this brand in the US. No me old, no name so. Akwa every day get motor ahụ gaa na mechanic ga na arụ ya akwa ya hụ niile m gwara ka ọ na-emezu gị n'isi na ị na-achọ ịgbakọta ego gị si ebe ka ga-ere ya ị ga-erete motor ahụ more than 2 million. You cannot do it because it's a old car, it's a useless car, very useless, hopeless woman. Na no model ya ka ị gụrụ my father-in-law eji mere ya bad day. Old model Nigerian used that use you. When you seek my advice, a sensible advice, because it's a moto. On here now, a corner to go open moto. Onya is nobody. Onya will bro idiot. She father. Oh, contact and work on the big man is a tree and Anambra State. Ya just yana biko come on get any picture biko okwa yo na eme come on get any picture biko ya pata yeka ya etuogi akwa ihuru ihe seahorse gwa gị. I am coming for that one. You saw what seahorse told you na get boost to the people now may deceive ndị mmadụ. You are full of deceiving. You are full of deceiving others. Empty idiot that bogus. If they deceive all these small boys, searching them with the contact you. And what about contact you with? Oh, when are you happy? Come on, I guess any picture because come on again around because look at your father's house. When you US get a man and move again. Wait, Bobby, I can't give message how you fit, eh? I get the Jpac. You can make it fair. I should know who they put up police in the neighborhood. And you know who if mountain no go for Muhammad will go for mountain. It cannot come. I got pataya. Look at idiot to name puro nego. Beggy. I know ya. How many people keep puro nego? About one you been a Germany puro nego puro wine ya. Zoom wine ocean. What are you going in here? You didn't need puro nego na wedding. Half where is that your money? Where is the I'm not China got to machine? One you get a bit idiot. Boro, I'm not here. Don't you with the we had dashing. It wouldn't tell Tarakadi as a full grown ass man. Also, thank God that I couldn't have to go. Burunana Oginike. Thank God everybody, Mama knew Chehu Oletia. Everybody have known you. Old soon,
or collecting ike, collect an ike, that collector or your say, that collector that collect imo, a stark illiterate like you, idiot. Somebody cannot even put up a statement on a station.